gane kile ododo ejiro ododo enyi osu enu wa night amaru sangene ekulu ngene wono mane mani fe de ma o si na ka chukwu we bia maka no bu na ka madu ka chukwu se puta si ife maka na da fu chukwu ya na chukwu bu mo mane mane kele ruo kene nu wa ụfọdụ na-eti egwu ebe ụfọdụ bụ driver n'elu ụwa etu a ka ụfọdụ si bịa wee bụrụ pastọ wee bịa wee na-ejeli Chukwu ozi anyị wee bịazịa wee nwee ọbala atụle dibịa akpọfa native doctor mana ịma na ọfancha niile na fa na-ejeli Chukwu ozi maka ife kasị mba n'elu ụwa nke anyị nọ ife ọbụla ị na-emere n'ụwa ị na-eme ya n'ime mmụọ na eziokwu ọbịa n'abalị ije amala ije amala ije amala egwu amala segise ngozi si n'aka Chukwu ngozi si n'aka Chukwu bịa n'ụwa onye na-egwu n'ụwa nwere ifo na-emenụ adegwu na nkịtị egwu amala ebe kwe dike n'enu ụwa dike ga-ebelu n'enu ụwa dike mana ife onye na-eme n'ụwa n'ọbịa ka eji egwu onye adegwu na nkịtị egwu ọnụ nkịtị n'enu ụwa ọbụla jambe na n'enu ụwa maka onye ga anyị dibịa na ya na Sunnyita si olu nwanne na-eji mazụ n'aka wee bịa n'enu ụwa ka gbuo maka onye nenu obele nwoke Chukwu si na nwatakịrị wee bịa wee binye ya ike ọ bụrụ akalaka n'oge n'ụwa ụmụ ife chi ya kelee ka ọ lụọ wee bịa wee bido n'oge bịazie wee chụwa akalaka ya onye mana ịma na anya bụ nwa n'obi ya bụ oke mmanwụ onye ga mụrụ egwu ya bụ eze ọgwụ wa n'oyi na ọma mbala kaka dugu ya bụ MightyThunder ụwa onye Nteje bụ Ogwu ide Sunnyita na-ekene ọgaranya Mighty ọgwụ na ọdada n'anya na o nwere iwe o jụrụ ihe ya bụ osi igbo ndụ n'anya na o nwere oke mmanwụ obula ejege nje ya ebe ka nwa si bịa n'enu okpotokpo nwa ka mụrụ ụmụ anụ nwa Nteje ebe bụ ka mụrụ do ọ bụ ihe nwe oke mma nwaanyị ji akwụ ụgwọ o nwere ọka alụsị mana anya bụ alụsị abụrụ aba n'oburu ọka olili ịmanya bụ aba n'anya na opulepu afọ mụrụ odogwu n'ọbịa ka kpọrọ Thunder ịma na ọ bụ Thunder n'obi ya mụrụ oke nwa ọ bụrụ onye Nteje abụọ wee bịa gbasie ike mana emeziri n'enu ụwa Thunder wee chọba ịnụ nwaanyị wee bịa wee jebe n'egbe mgbu ndị ọbara ọra mgbe o ji lụsie n'egbe mgbu wee chọba onye ọ ga-anụ o jelu n'udo oyibo ka mama ezi nne anyị si gị ịnaba nke ọma Chukwu na n'ụkpụrụ obi gị na ndụda n'obi ya melu Mighty gọgọji okwesi na ọ bụ oke mmanwụ oyibo ka na-akwa nwanne m Ogwu Kalia ọbụla ọgba ọra ọ bịa nụ nwa wee bịa wee mụba nwanụ wee bịa wee mụta na oke nwa ọgbala tule na anya na mgbe amụrụ odogwu ọ gụrụ akwụkwọ gụsị akwụkwọ etu esi agụ wee bịa chụba kalaka ya n'ụwa ọ bịalụ bido lụ ịmala ife ọ na-alụ ọ na-emu n'ọdị ọgọ ọ pụtasị ka ọ na-ama n'anya nọ na-elekwele mana mgbe ọ na-azụ ya bụ abịa mgbe ọ na-alụ ya bụ ọlụ ọmọzi na o nwere ibe Chukwu kelie ka ọ lụọ n'anya na ọ ga-azụ ụwa
nwata chọta ka ala gị ụwa kụba sele ọ bịaluje n'elu ụwa nwa bịa wee kpọba nna ya wee kwesị ya ga-eji kwu nne ka eje lụalụ ya agụ ọbịa chọwa ya ọ mara ibe ọ ga-abụ n'ụwa nye gaba ji jebe egwu mmadụ wee lụsie n'ikwu nne ya wakpọbụ ụmụnnaba o gbulu si n'anya na ya chọrọ ya lụ agụ ka ọ mara ibe ọ ga-eme n'ụwa ọ mara ime ọgbara obiregu n'ọbụ ya na chọrọ odogwu abịala ịlụ anụ meti agụ wee bịa wee lụsi agụ wee bụrụ agụ dọba wee mere mgbụmụ ya mere abụọ n'ụwa akala aka wee chake ọya ka mụ meti dibịa nyapụ meti tọnda nyapụ meti dibịa nwekwala akwa n'ụbụrụ nteje gosi bịa nwanne m nọ gadele gị mma ọgwụ kalịa ọgwụ ọbụla ọbalọra ọ bụrụ njem ikwunye na mmunebo ka ike na-arụ mmunebo ya bụ ọkara oge na-ebute ego obute ego Sunnyita bịa na be ifite n'ikwu nne nna m ije zute oke mmanwụ ọkara oge na-ebute ego ya bụ arụ ụmụ ejimọfọ vajọva n'aka ọkara rekene mmiri arụ ụmụ ejimọfọ n'aka o si mụ jebe ikwu nne nne ya n'iru Chima ka ike na-egwu arọ iru Chima n'aka gbọlara aka agụ ọkarọ nke na-eme mmanwụ MightyThunder o si mụ kene gị ọfụma ọbara tụle dibịa odogo na-eke enebi Mightyma bụ alụsị welu connection ọ na-ebi enyi ike ọ na-enye connection ọgwụ karịa ọgwụ ọbụla ọgbara ọra n'anya na ọgwụ dadọ wee bịa na-esi pefum kpefu ka ọgwụ na-esizie kpefu ka ọgwụ na-esi n'anya na ọdụgwa gbalubili ọbara tụle ị na-egbu ọbara ahụ the MightyThunder Sunnyita na-ajụghị wee na-ajụsị ọgwụ adọzikwa odogwu kwesị na ọgwụrụ na-esi nwamelogo na-ekene n'iyi nwanne m Mighty odogwu dalụ ọrụ nọ ga-amalụ gị mma ịma na anya bụ God of AAA Thunder nya bụ alụsị anyị ji agba ụgwọ alụsị nwere egbe alụsị nwere mma obi ya bụ alụsị na anya na onwere egbe ya bụ alụsị anyị agba ụgwọ ife na-esilu gị ike were oso were ije ịnata Nteje abụọ mana ị ga-edo ntị nwanne nna ga ma kọlụ gị akụkọ maka alụsị a na-akpọ God of AAA Thunder tupu ya bụ alụsị wee nata n'ime Nteje ịma na aja na Nteje bụ ọgwụ niile n'anya na okwuru si o mere ya wekọ o si nya batara n'anya na ọ chọrọ udo maka gịnị ya bụ alụsị eji eme mmanwụ alụsị na-enye nwa alụsị na-enye ego alụsị na-aba ọgaranya ọgwụ karịa ọgwụ nwanne m ọbụla ọbalọra MightyThunder ọ bịalụ n'elu ụwa wee jee na-ejebe na nengo nke Nteje niile nnekwu nengo na obere nengo ọ bịalụ ọgbaba agba nengo gwesi obele nwa nnukwu gbajela aka na abụ wee bịa wee wọrụ ya bụ alụsị abatara maka gịnị na-anya na ọ bịala ọsịsọ alụsị jele obodo oyibo nata ya bụ God of Thunder AAA nke mmanwe ya bụ ụgwọ alụsị na-abụ ọgaranya ụwa alụsị jelu Germany nata alụsị jelu Switzerland wee nata alụsị jelu ndị ahụ wee bulike nata anya kpọnye Thunder ya siri ibe
n'anya ma gba ọsọ maka gịnị ije nye na-eje ife oge eji wezọ ụwa nwebe amụle wee sị ya ga-akpọku aja na ndị Nteje ya ga-akpọ ọrụ n'ego nke Nteje alụsị na-eri eke mmebe bịa mgbabụba ji bịa Mighty Igwesi sọsọ aka ka ọlụlụ ndị mmọnwụ wee gbaba ọsọ na ya na-egbula ọtụtụ mmadụ mgbe ọ bụ o ji bụ chance Mighty Igwesi ọ bịalụchila aja n'aka ebechili n'aka nli wee sị n'anya ji ọfọ n'aka o ji ọfọ n'aka nli bịa jide n'aka ekpi ya wee sị ya ga-elu ọbọ na-eje maka gịnị Nteje bụ Ogwu gosi bịa obele nwa jelu mgba na mmụọ wee merie ikpe wee buru ike nata ịmara ibe o ji merie n'anya n'okwuru si na-eji ọfọ ya gbara ọnwa eze mgba maka na nwa eze gbuchi ya Ogwu Kalia ọgwụ nwanne m ọbụla ọgbala ọra ị na-ezu abịa n'elu ụwa mafịa gị nọdụ aga weloso were ije ka ị nata na bọgụ ọ bụ na ịlụsie na nke Mighty Chukwuemeka nwanne nọgade n'oge ma ọ bụ na ijebe n'iru Thunder iru ehi mebọji ịkọba mkpa gị alụsị ejelu mbọsị eke nye buve mbọsị kwọ ilue ịkọsa mkpa gị ịnabazịa ọma mme 2 weeks ije ibulike nawa na ya na onwere oke mmanwụ nke a na-akpọ Holy Ghost oso n'ibe ji eme mmanwụ Odogwu nwere alụsị nwere mmiri ịma na anya bụ alụsị na anya na owere mmiri ebe abụ ka ịdịasa njọ Ogwu Kalia ọgwụ nwanne m ọbụla ọgbalọra wee fụgo ebe Mighty si bụrụ Ogwu Kalia ọgwụ ọbụla ọgbalọra mana obi ife omelu n'ọbịa ga-eji wee tuli ya ba maka na God of AA 2 weeks ago jaba ike ijobe odo oyibo ọ bụ na ịbata na bọọgụ Juvesonya na-akpọ MightyThunder ọgụdo na-esi oge mmanwụ onye Nteje abụọ ilusie na God of Thunder ilusie ibebe ebele ọ bụ na-eji afịa gị weluso weli ije gị ijebe na nke AA God of Thunder oge alụsi anyị iji eme mmanwụ mana o si m uke n'oli akụ ya anaghị anya bụ Ogochukwu Nweke anyanwụ ụtụtụ ọdịchochu eze nwanyị agaba n'ihu ụfọdụ nụrụ nwanyị wee bịa wee nụbịa nwanyị maka nwoke nụọ nwanyị ọ mara etu ọkala aka aka nwanne m Mighty Odogwu Ogwu Kalia ọgwụ ọ chọrọ ịnụ nwanyị welụta Ogochukwu ọbụla aka alaka ya na mgbe eji nụta ọkada gbabụ oge goji Kalia Mighty nwebe amụle maka ife dị mma si n'aka Chukwu ugogbe chalacha n'anya n'odeju stainless eze nwanyị mma eze nwanyị nọ na mmiri ada Mighty mabụ si m keneyi Ogwu Kalia ọgwụ nwanne m ọbụla ọgbalọra oke alụsị Igbo ji bụ ọgaranya ya bụ ozi Igbo ndụ ibulu mba bịa ọ bụ na ịkọsịa mkpa God of AA emelu gị mbe na ụwa ha na ya nọ na Zagwudo ọ bụrụ abagosalaza ọ bụ na ịbata iwele anya gị gbara onwe gị Krismas ikweta na ọdọ malịdọlụ ụwa ha alụsa ị ga-eme mmanwụ o si m uke na ụmụnne niile n'anya bafuru onwebe n'anya mana o si m kene Diọkpala maka na Diọkpala eze n'anya na ọ bụzi eze n'ụwa Odogwu onye ka ere mmiri Mighty ọgwụdo na nke ikpeazụ a begbu nke Ogwu na-esizi Odogwu onye ka ere mmiri mgbọrọgwụ cherire ego mgbọrọgwụ
n'ọdada ọgụ n'ọdada mighty ọgụ n'ọdada anya n'osi m kenebe uche nweke ya bụ ụgbọ ya si osila ọrụ onye Nteje abụọ nwanne Ogwu Kalia ọgwụ ọbụla ọgbalọra mmadụ isi m kenegbuo na ụka dị ya eze nwanyị mma ya bụ Chukwu nyere ada mighty ya bụ ada nne mighty n'afọ mighty ma bụ osi m kene gị osi m kene ezi ọgị ya bụ chi na onye ya bụ eziogo mighty n'anya na na-emebe ọfụma mighty ma bụ osi m kene yi MightyThunder nwakwala gwara nwa osi m kene gị ọfụma ọkọgọ na ọ ga-amalụ mma wa lẹ́nu MightyThunder ó sì mú kéde sí wọn nìyẹn maka na ọbí ya wùsìlá ala wee bí ya mighty Ogwu Kalia ọgwụ mighty na-ekene gị ọfụma n'ụwa ha ọ nọ n'Indonesia ebe afụkọ dị emebe ọfụma ọgaranya onye ji elu obodo onye na-egwu nwa n'ahịa n'onwe elu ụkọ na-eme ada egwu na nkịtị ọ bụ ibe ọgwụ melu n'ọbịa ka o ji bụrụ ọgwụgwọ maka gịnị ị na-ezu ọbịa n'obodo oyibo ịchọ ka ọ gaba ọfụma ịbịa igosi ọjị igwa ngwa godo AA n'anya n'oge bie gị ike alụsị ijelu mba wee nata mmadụ isi m kenebe Arinze ụgbọego onye Nteje abụọ udogo na-ekene m ụgbọ ego udogwu dike ụgbọ osi m kene nụ nwanne na-eme ibu ute na-abụ ebuka ahụ ya bụ chairman amanesi mighty si m kene gị Ogwu Kalia ọgwụ ọbụla ọgbalọra n'ụwa ha osi m kenegwu iwere onosoleze agụbanze onye Nteje onosoleze na-ekene mi seribe ego ịshaka seribe ego ụgbọ igirigi ego udogwu dike n'ụwa ọgbalụ Sunnyita mụ jebe ka nke n'ọhịa maka gịnị gbanwelu mmadụ na mba osi m kene n'enu Daniel nwe igwe ya bụ Arinze ikenga n'oduma nwanne m na-ekene mi anya n'ego koduma niile ọnọnụ nọ n'ụzọ mighty si m kene yi ọgwụ dado nwanne m bịa na-esi uke udogo na-ekene mi anya ego ndị oduma niile obi ya bụ prezidenti House of Pizza Sunnyita na-ekene gị Ogwu Kalia ọgwụ n'anya na osi m kene gị ọfụma oyi m nnukwu ego na n'oduma ahụ udogwu dike Ogwu Kalia ọgwụ osi m kenebe na-ebe uche nwanne m Chukwu bụ ka onye nwere ife ya bụ nwa chi eyi onye omoji fone ma mala udogwu Ogwu Kalia ọgwụ osi m kene gị ndị anyị na-ekene mighty family n'anya van na-emebe ọfụma n'ụwa ha n'anya dibịa mighty na-eme n'anya n'anya bụ dibịa dị n'ọbala maka gịnị ọ bịa lụbie dibịa nwa bịa wee zọpụ ụwa ọ bụ olu dibịa n'ọbịa ka o ji lụọ elu n'anya na mighty alụgo ụlọ tupu Thunder wee bịa maka gịnị anya bụ dibịa n'ọdịa n'ọbala n'anya na mighty wulu si ọ bịa lụ mebe ife ọma n'elu ụwa wee bịa nwa bịa wee lụ ụlọ anya ụmụ wee kalịa n'ọbịa ka Thunder ji bịa ka onye
aka wee bịa wee nụ ọgụ maka na afọ ụwa jọkazi ndị osochekwu ndị igbo ma n'ọbịa ajụghị onye na-eme maka afọ njọ ụwa ka Mighty ji wee weta Thunder alụsị na-eme mmanwụ alụsị na-ebi ya ike Mighty ọ na-ekene nni n'anya na mgbe Thunder ji bịa ndị amosu wee wala ọsọ ndụ uke wee lie mbọmbọ n'anya na God of AA Thunder n'anya na ọkalile ekwensu eziokwu ọkalile ndị ọnwụnwa n'anya nọ na-ebinye ego n'anya nọ na-enye ndụ n'ọbịa ka ji ekwulu ya ekwulu n'ụwa amosu bụ Thunder ọgbasi ọsọ n'ụwa ọfụka ọba azụ n'anya nọ na-achụ ụka ọsọ ọ bụ na amosu ji akala aka gị ịlụsịa na Thunder God of AAA amosu ga-arapụ gị aka ịzụ akala ka ụwa gị ijebe ụlọ oyibo ime bizines n'anya na ị ga-ebute nnukwu ike maka n'anya na otigbula ekwensu otigbula amosu ya bụ alụsị anyị ji akpa ike n'ụwa ọmọgọ God of AA Thunder Sunnyita ekene yi o oke alụsị na bụ ogbe ọgaranya ịta bụ ogwe ekene yi anyị na-egwuru iri n'iru na-egwuru ihe azụ ya bụ alụsị na-ebinye ego alụsị na-eme mmanwụ oke alụsị na-ebute akụ obute ego ije amala ije ego nwanne m Mighty si mụ jebe ibite na nlụtụ ibite jezudo oke mmanwụ onye nwanne m amara Chukwu amara okeke nyapụ achaki nnukwu mmanwụ n'Indonesia n'anya na Mighty na-eti ọgọ n'osi na ị ga-ebuterili ike na nke ikpeazụ a maka ọgwụdọ wee bịa na-esi pefu ọya ka ma amara Chokeke odogwu na Indonesia kpọta ọbịa Sunnyita na-ekene gị maka egwusi amasị bụrụ odogwu atake ịmalụ na ibe mele nwere isi Mighty si gị gaba n'iru atụrụ egwu ojije gị nụ n'anya na ọ ga-agba ewele maka gịnị ewele nọ na aka ewele ụwa Ogwu Kalia ọgwụ nwanne m ọbụla ọbara ọra ijele Ogwu Kalia ọgwụ n'osi m kenelu ihe eze n'idi ebube oke mmanwụ na ịgadi eze n'idi ebube n'obi ihe bụ ojigo dem amala oji mmanụ ema amala ya ka mesego Sunnyita bụ Ogwu na-ekene udogwu dike ụwa eze godu nwa chi na-emelu Mighty Thunder n'oselu ụmụgwuba n'anya na ị ga-ebute nnukwu ike oji gị jodogwu onye nwere iwe nwanne m na ọ ga-adịlụ gị mma eze go odogwu ndeke enemi ọgaranya dike n'enu Mighty Thunder n'okwuru si mgbụlobi aba agana ya bụ ababa wutolu niile Tochukwu nwanne na ọ ga-adịlụ gị mma Mighty gwuru si n'anya na ọ ga-adịlụ unu mma n'anya na unu ga-ebute n'ile ike kama unu ma na-ebute ike nye wale ndụ achọlụ unu aja unu bute ike ozu unu gaba n'iru na God of AA n'anya na Ogwu nọ n'azụ n'ojije n'ụna ka anyị na-anị achala ka anyị jee ka anyị zute odogwu n'enu ugbu ndị achala niile oke mmanwụ na-ekene mi tiribe ịshaka tiribe odogwu dike ụwa nwanne m Ogwu Kalia ọgwụ odogwu alụsa iji agba ụgwọ God of AA Thunder oke mmanwụ nke mere ego alụsị melụ ụmụ ụwa ọgaranya ọka alụsị na-ebi ike eji idekwa ụgbọ obodo salia bụlụ iwele oso weli je bịaba Nteje nwanne m juvese Mighty Thunder ya bụ Ogwu Kalia ọgwụ nwanne m ọbụla ọbalọra mana o nwere ofu adịvaịsị onye n'ụwa niile ịchọ ka lụọlị gị ọlụ
ị ga-abịa abịa na nugo iwe n'ọkpa gị bịa na board of AA ka ị bịa ka igwe ngwa n'otu ụkwụ ị na-akpọ tọnda ga-alụ ụlụ gị ọlụ ọ kpọlụ gị wesịghị gagwe na-ege n'ihe ahụ maka gịnị ndị na-azọ obodo n'anya na mfa kalịla akalị n'ụwa ha ya bụ AAA n'anya na ọgụ n'ọdadọ webe na-esikuke mmanwụ ike ọgụ n'ọdadọ